Anyị nụrụ na onye bụchara kọmishọna na-ahụ maka ebe obibi n'ime steeti a bụ Architect Michael Okonkwo ekwubiela mmasị ya na ọ chọrọ ịnọchite anya ndị Orumba North yana Orumba South n'ụlọ nnọchiteanya Etiti bụ House of Reps. Onye nta aka anyị Ejike Abanakọrọ anyị na o kwubiri nke mgbe o zutere ndị isi otu All Progressives Grand Alliance n'isi ọnọdụ otu ahụ maka Anambra steeti dị n'Ọka. Kirie ka nke ahụ si mee n'uju. Pati nke steeti Maazị Norbert Obi soro na ndị nabatara Architect Okonkwo. Maazị Cyprian Okeke sokwa na ndị nabatara Architect Okonkwo. Architect Michael Okonkwo bụ onye Ihite nke dị na Orumba South Local Government. N'okwu ya, onye isi pati nke wọọdụ Ihite Maazị Chris Nnewe kwuru na Architect Okonkwo, onye nke gosiri mmasị ya ịzọ ọchịchị, bụ onye rụburu ọrụ na gọọmenti Imo steeti tupu ọ bịa Anambra steeti. Osote onye isi pati apụga Maazị Omeligwele kwuru na pati na-ekpere ya bụ amadi ekpere ime nke ọma ka o nweta ihe nke ọ na-achọ. N'okwu ya, Architect Okonkwo kwuru na mmasị ya ịzọ ya bụ ọchịchị bụ ihe ziri ezi ma bụrụkwa ihe o ruru ogo ya. O kwukwara na akụkọ kwuru na Orumba North na South so n'obodo ndị dakarịsịrị ogbenye na steeti a. Ọ bụ ihe dị otu a so n'ihe kpalitere mmụọ ya ịzọ ọchịchị ka o wee wetara ha oke nke ruru ha. Onye isi pati na lokal gọọmenti Maazị Godwin Egwuọnwụ na Maazị Boni Nwoye, onye isi obodo Ihite, kwuru na Architect Okonkwo abụrụla onye ama ama n'obodo niile wubere Orumba North na South. Ọ bụ nke a mere na o tozuru ịzọ ya bụ ọchịchị.